ọsịsa sọrọzi ya ewe onye okwu a na-ekwu onye ọsịsa sọrọzi ya ewe iji nue ọgbara ịgbọghalị na-asị m ekwu na-ekwuna na-asị m ekwu na-ekwuna ị na-asị m ekwu na-ekwuna ị na-asị m ekwu na-ekwuna ị na-asị m ekwu na-ekwuna ife mfụrụ ka m na-ekwu ebe n'ebe ife ọ bụ na mmadụ kwuru n'ọnụ ọkwa onye aka eji ebe ya ikpe n'ụwa eweghị ụwa dị egwu n'uzere n'eze mmadụ n'ụwa ọ bụrụ onye ilo na-akpọ gị ọ bụrụ ndị fọrọ n'anya ewe nna m were ndidi n'ụwa bụ anya anya osisi n'ụlọ na-aga egbu ya egbu wepụlụ ofe ebe na mmadụ n'ụlọ na-aga egbu ya egbu wee gbaba ọzọ ndụ ya ụmụ ibe anyị ga-eke onye ilo na-agụ n'iwu Chineke bụ onye egbu na mmadụ egbu na ya n'ọchụ ọkụkọ onye ọzọ nya nwada ọbụbazụ imi ọgụ onwe ya isi ikote bụ ọgbakasịa ya ị na-asị m ekwu na-ekwuna na-asị m ekwu na-ekwuna ị na-asị m ekwu na-ekwuna na-asị m ekwu na-ekwuna nwanne m wee ịmakwa na okenye adịghị eli oke nwanne m wee ịmakwa na okenye adịghị eli oke onye asị na ọ dị njọ nwanne nsọkwa ya sọ ka ọ bụrụ onwe ya gaba ajụjụ ajụghị ama ajụjụ ajụghị ama ajụjụ ajụghị ama onye okwu a na-ekwu onye ọsịsa sọrọzi ya ewe iji na-asị m ekwu na-ekwuna na-asị m ekwu na-ekwu